Ndewonu ndị be anyị, daalụnụ. Chidike, Obinna na Ebubechukwu fa na-eme nzuzo. Ọ bụ egwu ọnwa ka anyị nenenifa. Daalụnụ. Ụmụ onye nze, kedu ihe unu si na unu chọọ ime? Kedu ihe unu chọrọ ime? Unu kwuru nzuzo. Onye ga-ezo? Ebube na Chidike ga-ezo. Ngwanụ, oke nwa oge ga-achọba. Ngwanụ, jeni zoo. Ebube, jeni zoo ka gashie na ike. Obinna guzuo ili ọbịa chọọ unu. 1 2 3 4 5 6 7 8 9 10 10. Kedu egwu Ebube nọ? Mba, ọ nọrọ ebe a. Kedu ebe Chidike nọ? Ọ na-anyụ isi. Biko fụtakwala nwa ebe ọ na-eje n'ama. Chọba. Kedu Ebube nọ? Ọ nọ ebe ahụ. Ọ nọ ebe ahụ. Ihe na-esite Ebube. ebe ahụ ka o zuru. Ijide gị ngwa Ebube ka ga-achọzi. Ọ bịa zo ebe n'elu dekiri. Chai! Lideta ana anyị ejidego lideta ana. Ebe a bụ oke nwa Ebube. Onye ga-ezo? Gị ga-ezo. Obinna ga-ezo. Gị nwa na Chidike na Ebube unu ga-ejezi chi ya. Ọkwụ ya ka ọ bụrụ ya. Kedu onye ga-eje zo ya na onye ga-achọ m? Ị ga-achọ? Gị na Chidike na Ebube ga-achọzi Obinna. Ọkwụ ya? Ekwute mi Obinna. Ngwa ihe eje nzo. Ngwa bido gaba Obinna, bido gaba. Ọ nọrọ ebe a. Wow, ọ na-ọkwachacha. Fụta, jee chọba m ụsọ. Ọ nọ ebe ahụ. Ọ nọ ebe ahụ. Ọ nọ ebe ahụ. Chineke fụta. Ọ nọ ebe ahụ. Ọ nọkwa ebe ahụ. Fụta. Adanna na-alalụla onwe ya ụla. Unu bịa na-enye nsogbu. Ọ nọ ebe ahụ. Chai! Ezogokwere nne. Ozuru! Chai! Dekwa ebe ozu. Kịta! Kedu onye ga-ejezo? Kedu onye ga-achọ? Mmụọ ya ezo. Chineke ya
Chibuike ga-achọ. Ngwa Obinna na Ebube bidonu gawa ji ezo. Chibuike kwuba otu abụọ olu oyili je chọta baba gaba na ọsọ. Gbaba na ọsọ. Obido. 1 kerebe Ebube nọ ka ezi na-ebube. Kedu ebe Ebube nọ ka ezi na-ebube? Ọ nọ ebe ahụ? Ọ nọrọ iftan papa. Hey, n'ebe Obinna nọ anyị ejidego. Na onye dịgwa? Keri na-agwali ọ gị na-achọ. Ikwesịrị nchọ. Ịbịa agwụ ya. Ọ bịa agwụ ya wee lụọ aka. Ọ dịrọ mma iwe ime. Ihe arafia ka ọ chọọ nyere. Ọ bịalụ malụ. Chibuike ịmalụ. Maka na unu bịago ibe. Ama m unu bịago ibe. Unu bịafọ. Ejidego n'ugu ihe afụtazi. Daalụnụ ndị Igbo be anyị maka ige anyị ntị. Kpọọ nwa gị ebe ọbụla ọ nọ na kụzieli ya asụsụ Igbo. Ọ ga-amụtakwa asụsụ Igbo mụta oyibo ka nke anyị ghara ifu. Nye na anyị akara ịfụnanya, kọmentị ya ma kesakwa anyị. Daalụnụ.